Ndewo, nnọọ na nkụzi ụbọchị taa. Aha m bụ Nwaada Blessing Ifunanya Chukwuma. Ụbọchị taa anyị ga-amụ mkpọaha. Mkpọaha anyị ga-amụ n'ụbọchị taa dị n'ụdị mkpụrụ osisi na akwụkwọ nri. Anyị ga-amụ ihe a na-akpọ mkpụrụ osisi na akwụkwọ nri n'asụsụ Igbo, mụkwazị otu esi eji ha eme ahịrịokwu. Hello and welcome to Igbotutorials. My name is Blessing Ifunanya Chukwuma. In today's lesson, we're going to learn about nouns in the form of fruits and vegetables, and also know how to make sentences with this fruits and vegetables, and you'll be able to make simple sentences in the future. If you're ready, let's begin. But please don't forget to like, share, and subscribe to this channel. Okay, let's begin. Mkpụrụ osisi na akwụkwọ nri, fruits and vegetables. And the first on our list today is oroma. Oroma, which is orange. Oroma toro ụtọ. The orange is sweet. Oroma toro ụtọ. Ụtọ means sweet. The second one we have here is unere. Unere, which is banana. Enwere m otu unere. Enwere m otu unere. I have one banana. If in case you don't know how to count numbers in Igbo, check out the description box below. There will be links there so you can know how to do counting in Igbo. Okay, so otu means one. And the third one, oroma nkirisi. Oroma nkirisi, which is lemon. Oroma nkirisi na-agba na ntị. Oroma nkirisi na-agba na ntị. Lemon is sour. Okay, let's continue. We have ube. Ube, which is pear. Nna m nwere ukwu ube na ngwuru ya. Nna m nwere ukwu ube na ngwuru ya. My father has a pear tree in his compound. Okay? The next one in line is mangoro. Mangoro, which is simply mango. Some words don't have the Igbo, some fruits don't have the Igbo name, but in case you hear of the Igbo name somewhere, please, I'll be so glad for you to comment on the comment section. So for now, I know mango as mangoro. Okay? Anam ata mangoro. Anam ata mangoro. I am eating a mango. Great. And next we have aki beke. Aki beke, or aki oyibo, which is coconut. Aki beke esike ike otita. Aki beke esike ike otita. This coconut is hard to bite on, which is true. And the next we have ogede. Ogede or ogede ojoko. Ogede or ogede ojoko, which is plantain. Yerem ogede. Yerem ogede. I fried plantain. Okay.
tomato, tomato, which basically means tomato. Okay, tomato ne ka inwere, tomato ne ka inwere. How many tomatoes do you have? Next, nduku, nduku, sweet potato. Ugbu bụ oge nduku ji apụta. Ugbu bụ oge nduku ji apụta. This is the season for sweet potatoes. Ugu, ugu, pumpkin. Akwụkwọ ugu na-enye ọbara n'ahụ. Akwụkwọ ugu na-enye ọbara n'ahụ. Pumpkin leaf boosts blood supply. Okay, next we have okoro, okoro, which is okra. Okoro na ano ano. Okoro na ano ano. Okra is slimy or gooey. Okay. Yabasi, yabasi, which is basically onion. Okay. Tinye yabasi na nkata. Tinye yabasi na nkata. Put the onion into a basket. Basket, nkata. Next we have here oka, oka, which is corn. Huo oka, huo oka, roast the corn. Next is ose, ose, which is pepper. Ose na acha mmemme. Ose na acha mmemme. The pepper is red. Red is mmemme. Okay. Next we have onubu. Onubu, which is bitter leaf. Aṅụrụ mmiri onubu. Aṅụrụ mmiri onubu. I drank bitter leaf juice. I drank bitter leaf juice. Okay, so this brings us to the end of today's lesson. For today's task, make similar sentences with other types of fruit, or if you don't know what the fruit is called in Igbo and you would like to know, comment in the comment section below. And yeah, and make a sentence with it. Okay, once more, practice, practice, and practice. Keep speaking as you say Igbo. Makana as you say Igbo, amaka. Once again, I am Blessing Ifne Chukuma. Till next time, Komesia.